ndị be anyị darụno dejeno anyị abịakwa m ọzọ nta n'ihe mmemme Nsukka Gist. Anyị ji abịa nta bụ ya bụ ihe anyị na-eweta n'unu anyị wetara n'oge gara aga bụ ejirimara anyị bụ nke anyị agba nke ebo. Eha m bụ Chikodili mama. Eha m bụ Okwudili Nwokpe. Anyị abịa iweta n'unu ihe ejirimara anyị bụ nke anyị. Oge gara aga na anyị wetara n'unu anyị gwara unu na ihe ejije ama anyị n'ala Igbo anyị bụ ndị Igbo Nsukka bụ nkwụ. Ihe anyị ji abịa nta bụ na anyị chọrọ mme anyị tile mme gụpụtachara ihe nkwụ na-amịfụta na ihe eji nkwụ emefute bara uru. Nkwụ bụ ihe Chukwu ji agọzi anyị dịka anyị si agwa unu n'oge gara aga, ma ihe a na-emefute na nkwụ akarịa. Enwere ọtụtụ ihe anyị na-eje evulete n'obodo oyibo nta ejiri nkwụ ya arụpụta n'ijiji amet ude a na-ete ete na-esi na nkwụ emefute ya. Nkwụ na-emefute mmanụ eji esi nri ụwa niile na-eri. Nkwụ na-emefute mmanya a na-aṅụ aṅụ nke ọ bụ ịṅụrụ n'onweghị nke ndị oyibo na-eke side effect maka na ọ dị medicinal, ọ na-agwọ ọya. Enwere ihe eji ihe nkwụ na-emefute akarịa. Nkwụ na-emete ashụshụ eji afụba ọkụ, emefutekwa nke na-eke emu eji esi nri, emefutekwa ome ogodo akpọrọ usere, ma ya na-emefutekwa ome akpata nke akpọrọ opepe. Ma nkwụ na-emefute akụ a na-ata ata, ị nwere ike ịta nremunyi ehojugo. Ma nkwụ na-emefute ezịza eji azụ ezi. Ma nkwụ na-emefute agbụ eji enyi etete nkwụ. Ọ bụrụ na ihe nkwụ na-emefute akarịa. A gwara m unu na mgbe gara aga na nkwụ bụ ya bụ mineral resources Chukwu jiri ji agọzi ndị Igbo Nsukka. Eje na Bayelsa na Delta na Rivers na mba ndị ọzọ n'ihe eji agọzi nke bụ crude oil, ma eji agọzi anyị nke anyị bụ palm tree, ya bụ nkwụ. Ya bụ ihe na nle nkwụ na-emefute bụ ihe bara uru ụwa niile ji na-emeke use of. Eje na obodo ndị ọcha na-eke Indonesia bịara na be anyị bịa wuo akụ nkwụ, akụkọrọ ya zuere akụkọrọ ya laa na ebe je wee kọ gane nta na ne he bụ kọntrị a na-afụ azụ ndị kachacha emefute mmanụ eji esi nri na mba ụwa niile. Ma anyị bụ ndị zuere ha akụkọrọ ya agbakwasịghị ya enya jee ruo ka echi ya agbakwasị ya enya. Ọ bụrụ ya na-abịa n'ihe na niile nkwụ na-emefute. Nwanne m nchi mụ na ya nọ mbe ji agwa unu ihe gọfụgharịa na ihe kpatara nne ma ọ nne ya niile na-alele m kere ha na onwere ndị ụmụ chinwụcha ga-amaghị agụgide ihe dịka usere na ha amaghị, ekwure opepe na ha amaghị, ekwure temu na ha nwere ike amaghị, maka na anyị ayamara ihe ejije ama anyị na-emaghị eme egochi ya ekwesị a na-eme ya nọ n'ọba emaghị ka ọ dịrị na mgbe gboo. Nwanne m chigere ga-efugharị ya ma m jiwe gị ọmụoyi. Ya bụ nkwụ bụ ihe Chukwu nụrụ anyị. Ma ị na-enya na nkwụ site n'elu ji ruo n'ala, lile bụ ngọzi. Lile bara uru, lile bụ ego. O nweghị ya na-ata anyị na nkwụ eshi ya lile bụ ego. Ya bụ ndụmọdụ m na-adụ ndị Baịbụl anyị gbakwasị nkwụ enya. Ọ bụ osisi nkwụ n'onwe
eji arụ ụlọ ekekara a na-ara ya ma eshi ya niile enweghị ihe na-efe aka. Nkwụ bụ the packaged economic tree. Ma m sọ n'ụlọ Igbo packaged economic tree Chukwu ji agọzi anyị. Ma anyị ga na-aya ya anya na-ege agbakwasị ya anya mgbe o kwesịrị ma gbakwasịrị anya. Gị bụ onye na-ege m ntị Nwaọsha, nkwụ ole bi ka ọ mara na ala gị maọbụ ala nna gị maọbụ na ichezu unu ọ bụ na ikele gị kọọ maọbụ na nke anyị na-eri Nwaọsha bụ nke nna nna anyị ha kọrọ mme nke na-akụ Nwaọsha bụ nke ụmụ gị ha ji eri ya bụrụ ihe ịtọbenụ ụmụ gị na ha site ma ha wee ire. Dara na ndebe anyị darleka na ịrụtụrụ ya bụ ihe ka mgbe ọ dị ezigbo mkpa. So ihe anyị nọ na ya Nwaọsha bụ anyị na-eme mụnụmarụ na nkwụ bụ ezigbo mkpa. Nkwụ bara ezigbo uru ma ya bụ akụ na ụba nke Chukwu jiri jaacha anyị mma, natural one. Onye abụghị nke a na-eme importation na ọ bụ nke ọ bụ ịgbarụma n'azụ ụlọ gị iwote ihe ma ihe ịchọle dị n'ime nkwụ. Nkwụ nke my brother si ekwu bụ economic tree. So ya bụ nke Chukwu ji agọzi anyị. So mgbe anyị ji atọ ya na agba nke ebuo na ejirimara anyị bụ nke anyị. Na ụzụka ọzọ anyị wetakwa mehenu still on okwu nkwụ.